Bishop na-elekọta mpaghara Niger n'ụka Anglican Most Reverend Alexander Ibezim ekwupụtago na ụka nwere ya dịka oke na ọrụ ha ịsụpụta ụmụazụ mana enye nkwado akụghị mmiri nyegara ezinụlọ dịgasị iche iche ọkasị ugbu a ọnọdụ akụnụba ala anya na hicha ndị mmadụ ọnụ. Most Reverend Ibezim bụ ekwupụtara nke a n'ụlọ ụka Cathedral Church nke St. Faith dị n'Ọka n'oge achịkọbara nnukwute ọgbakọ nke jikọrọ ụmụ nwanyị dum nugoro dị n'ụka Anglican na ya bụ diocese. Ka Chinelo ọnwụ zuru ike kọtapụrụ gị akụkọ a. Nke gbadoro ụkwụ ihe nwanyị nke mara Chineke kwesịrị ime bụ nke dọtara ndị otu ahụ na alaka Archdeaconry 14 enwere na Ọka Diocese. Archbishop Ibezim, onye nke bụkwazi Bishop Diocese nke Ọka, siri na dịka ndị ụka na ha nwere mkpatụta gbasara ihe gbasara ezinụlọ, n'ihi na ezinụlọ a bụ nke mebere ụlọ ụka. Ọ bụrụ na ha nweta ihe dị mma n'ime ezinụlọ a, na ụmụ nwaanyị ndị a ga-abụ ndị nke ga-azụpụta ụmụaka nke ga-abụ ịgba n'ụwa gbaa gburugburu. Mgbe ọ na-agwazi ụmụ nwaanyị a okwu ka onye President Women's Ministry Province nke Niger na Diocese nke Ọka bụ Oliakụ Mata Ibezim kọwara na isiokwu agbadoro ụkwụ wee mee ya bụ mmemme bụ nke na-egosipụta mkpụrụ ndị ahụ dị n'ime Chineke, nke gụnyere ịhụnanya, amara na amamihe. Abụ m Chinelo Ọnwụzilike maka akụkọ ụwa ABS.